toruo ntị ala biko. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na enwe ihe gaga on n'ime ụlọ ya ugbu a, na ihe mege n'ime ụlọ ya now na ya ga-agba na Facebook mgbe na-adịghị anya, na ya ga-agba na Facebook n'ọnwa ụwa ga-ahụ ihe ya mere hụ ihe n'ihi na ya ga-agha ụmụnne m si nna m ya sị wetu obi marakwa mara na ịbanye na Facebook ị na-apụta ha kwa gị gbaghala ebe ahụ ịgbachana Facebook awụ ebe eji eme ọnụ ịga anyhow. Many people nwanyị di ya now bụrụ problem ha bụrụ ezinụlọ ha bụrụ peteri ha ga na-ayachashi ya na Facebook. Some of them regret wala now. Some of them ha mahụta esi emeji ihe ha mebi. Gwa m otu o si rụrụ m ka anyị kpakọ isi ọnụ mara ihe a ga-eme. Ya sị m na nwa mba nọ mza ya sị m na ya alụọla nwaanyị na nwunye ya amafụ na this woman ọ chọrọ inye high BP na nwaanyị a chọrọ ime ya dị mad. M so mekwere n'ụlọ na ọ na-awụ ya pụọ nwunye ya nọrọ nke mgbe na ya kpọkwa na nọmba ya dị bizi ya jụọ ya onye ka ya na-ekwu ya mgbe ụfọdụ sị ya na ọwụ ihe niile ya kwuru onye ọbụla ya kelere onye ọbụla kpere ya emere ya explain na ọ mara ejika ya nọ ka ọwụ ihe a ka ọwụ na prison ya dị ka ya nọ na elekirikweni ya agba nkịtị na nwunye sọ gaji ime isi bifo ya elu from ebe ahụ ọ gara eme isi na chi ga-eji ọ ga-alụ na nwunye ụmụnne m ya gọshiwa m si ihe niile na ukwu ga ngadị bụ ọwụ ihe eji aṅụ mmadụ ọkụ ọwụ ya wụ ihe unu ji agba na Facebook. Ya sị m no na ya ma mgbe nwaanyị gbawara n'iji na ebe ya ji concludezie final that na nwunye ya nwere ka ọ na-emewo mgbe ya gwara nwunye ka ya na ya abụọ refresh ya their marriage ka ya na ya abụọ mara ma ije ya ọ gagakwa agaga. Nwunye ya jụọ esele ihe o mere ya gwa nwunye na ya ga-ala ndị ụmụnna ajụọ ya ajụjụ ka enwe ike okilia that na ya atụgharịga ha ụkwụ. Nwunye ya gwawe si na nga ya na-ekilia ya onwe ekwe ya akwụkwọ ekilia na nwaanyị mba nọ n'obodo ebe ka m nọrọ na nwoke na-aṅụrụ di nwunye ya na nwaanyị ka a na-ejide make sure na ọ dị faithful to her husband. Ụmụnne m ụnọ hụ nwoke ke ya kwue na ihe nkọwa nwunye ya wụdatịna na ya na ya abụọ and ya ma ihe nwunye ekwekwuge datin because of one mistake ya mere mgbe ha lụrụ ọhụrụ. Mgbe niile ekwukwute datin mgbe niile ekwukwute datin mmụọ ya na-agwa ya because of ihe a ya mere kekwe nwunye ya mma ahụ ọ mara ọ chọrọ o megwarala in fact o nwere otu ochi ihe emebiwele. Ụmụnne m ụnọ hụ trust issue ụnọ hụ ihe soga nwoke ke nọ na ụnụ ga high BP ma ọ control hụ this situation high BP egbuole ya egbu. Ọ ya ka a nọ na-eme ya kọcha m si nsogbu na ị chọrọ na ịma na ugbu a na-ama nwunye ṅụ o nwere ka ọ na-eme ya si yes na ya chọrọ ịma na ya chọrọ ka ya na ya abụọla ụlọ na ọsọkwa na ọ ga-ala ụlọ ahụ na ihe na-aga emewe irelizi nwaanyị ahụ hapụ ya n'ihi na ya eji obi niile na nwaanyị ahụ eriele ya umeji. Okwu ekwulekwucha si ya dem ya sị nwanne m nwoke ya sị ma iji ya nwayọọ ị ga-ahụ ihe rịgarịga ka ọ dị aga ma iji nwayọọ ị ga-ahụ ihe rịgarịga ka ọ dị aga. Ihe ga-eme na anyị ga-agbata obere game mmụọ m na-agwa m na nwunye ṅụ ihe niile ịkọga kama ọ hụtara na ịpolish gị onwe ya enyere gị aka ebe ị nweghị trust issue were very difficult thing. Ọ bụrụ na nwunye gị ahụ ọṅụ na anyị sọ mara mma ma ọ mara mma nwaanyị ọ nweghị ihe ga-eme ka ọ lụọ. Nwaanyị mara mma na-efili mgbe niile that nwoke ọbụla bịara nọ ọhụ reason to say no ọ gara ya ahụ so no n'ihi na mmụọ mara ga-agwa that na opportunities ka nọ outside because ọ hụrụ n'anya. So that one alone is enough. Mana tupu m aga n'okwu m enweghị m sị m ajụ cheki before gị lụọ nwaanyị gwa m nke bụ eziokwu because onye kwupụta otu o shedere ya amara otu esi nyere ya aka. Before gị lụọ nwaanyị ihe ewekwu dịrị mụ na gị abụọ before gị lụọ nwaanyị asị enwere otu gị na nwunye mmadụ shiri like enwere otu anwe ihe m ga-alike ka ime ma ọ bụrụ na ihe dị otu ahụ mere. Ụmụnne m ihe taa ihe echi dee m ada mmiri okwe ọ ka m feel nọ n'ụwa ọkwụkwụla n'ọkụ m sị hello ya sị nwa mba na anọ m ebe a
na ya ajụjụ m jụgakwa n'Igbo na nne m na ọwọ dị ihevi m sọ dị ihevi na ọ na-awa chọọ imeji ime eshi n'ishi egwuo ya gwa m enweghị m ga-agwa gị ga-eme enwe ihe gaga on datin so na-eme gị enwe ihe m ga-agwa gị ga-eme gwa m nke bụ eziokwu ya sị m nwaanyị mba nọ na m bịara abịa ka ashashiwa ihe ya shashiri n'akwụkwọ ya ekpuchiri eke na anyway mgbe ya dị nwa okorobịa ya na-alụbe nwaanyị ọwa yọdadi woman alụọla di na ya married woman nọ naanị ugboro atọ kwa ka ya na ya bụ mere m si hụ n'ebe isi na-enye gị onwe gị nsogbu because na nwaanyị nọ na di emere onwe ya available inwe na access to her ọ ya kpatara nwunye gị pụọ gị na-elere mgbe o ji elu mmụọ ga na-agwa gị na that woman at that time ọwa wụghị excuse ka na onye di ọ na-eji apụta na onye ma ọtụ adị achị na ọ tụrụ nwunye na ụdị ka mma nwunye gị mara onye amana mana ọ dị same m ga-agwa ihe ị ga-emefu to that effect ụmụnne m gwakwana ihe ọ ga-eme ihe m ga-eme ka m ga-asị na m ga-eme m gwakwana ihe ọ ga-eme to that effect to that regard na ya bịacha ha back to ihe a na-ekwu okwu ya m gwasị ya ga-eme n'ụwa ka anyị marazi igbu ama nwere ke nwunye gị na-eme ị ga-akwụsị ị na-adaupt ya ọ lọta gị sit ya down chetara otu esi hụ ya n'anya chetara na ọ mara mma nwaanyị chetara na ị chọghị ịlụzi ya for any reason gwa ya na ị hụrụ ya n'anya too much na ngwa ya kwado ka ụnụ ga-enwe ihe n'ori enwe outing ọ na like outing gị take ya out ọ bụrụ na ọ na-enwere ihe ọ na-eme like enwe ihe ọ na-eri ga-ezụtara ya na ya wụrụ gift ga-ezụtara ya na prepare her mind mee nnọọ ka obiọma kpọọ na abụọ na ụnụ gaje n'elu bed ya ga ịgba egwu agwa nsuwe gị rute gị ga-asa ahụ gị ga-ịsa ahụ ka gị ka ịsa ka gị gbachie dọọ batrum ọ bụrụ na ewebu ya maybe ịsawa ahụ na-akpa nkata but gbachie ya create a little suspense create a very little suspense ọ bịa na ịgbachie na gị say just 1 minute gị nọtụzie gị gbahie gị metọpụ ihe ịsatapa ịpụtazie ikekwe ụnụ nwetazie onwe ọnụ n'elu bed kpam enwere ihe ị na-ekwu just gba nkịtị play along mana ngwa ngwa ahụ ọbara n'ahụ ya gị sie nne m gị pọsọ ya n'ike gị si ya biko wait ya sị ogene gị gwa ya si ya biko na ọ bụrụ na enwere otu o si tụgharị ụkwụ na ebilie na ebilie na enwere otu ọnwụ na onwere otu o si tụgharị ụkwụ n'ihi na ị kwesịrị ịjụ ajụjụ before penetration na enwe ihe mmadụ nyere gị ebe ahụ si gị mee n'ime niile a na-ahụ na onye ahụ si gị jụọ ya jụọ before a na-enwe egwuregwu amandụgba na ịjụghị ya because of gị carry the way mana ọ dịbe late biko na ụnụ nwere otu o si tụgharị ụkwụ ya bilie mgbe a na-echi na ahụ bilie n'ihi na ihe ahụ nwere consequences ka ọ hapụ ịkpụ ndụ na ndụ ọ bụrụ na enwere ihe dị otu ahụ ị ga-ahụ ya n'ihu ya o nwere ike ebilie nye ya allegation na ọ gịnị ka ị tere ị chọrọ igbu ya na ọ gịnị ka si na ị gawarala ya iche this and that at least inwe nwere clue na enwere ihe ma enwekwa na ọhụ ịkọ datin ọ ga sound funny na ntị ya ọ gaghị eme ya ka o bilie ọ ga-achị ọchị people will continue the play ị ga-eji ya matatụ mana esi na ịkpa ya gaje na ị ga-aga ṅụrụ iyi nwa ya ọbụla ga-ekwe gaga ṅụọ iyi ahụ ihe ndị ahụ ọwụ nwaanyị niile ga-ekwe ọ ga-asị alụọla nwa alụọla ụmụnna ya nwere ike sị nga ọ na-aṅụ gị ṅụrụ na marriage mmadụ abụọ na ọ bụghị otu onye na marriage ewe ya banye mana enwere otu esi biri ị na-ebiri wewe ị gaghị asị naanị ya ga-aṅụ nwa ya family ga-ekwe ha ga-asị nga nwa ha na-aṅụ na di ya ṅụrụkwa na ọwụ nwoke ka ekere ihe dị otu ahụ and ijideghị ya n'aka ijidebe red hand enwe ike esilekwa iji a ga-asị na iji odibe iji na iji okwu ụmụnne m ya chịburucha onwe ya na-achị aghọtaghị m ebe ọchị ya nọ leta ka o ji gwa m sị na nwa nwa mba na sị na nwunye na-atụ ụjọ too much na ya gwa ihe nọ iji akwụkwọ ekwe m sị ngwa gị nwa mara ya ọfụma try go there first ọ ya ka after like 2 days ya sị nwa mba nọ n'ọwa obere na nwa mba nọ n'ọwa obere ihe na ihe ya sị mbe ihe m si ya mere na ihe mere mgbe ya gwara na enwe ihe tere di ya n'ebe ọsọ ga-aga ihe ndị village na ndị ụmụnna ya nyere ihe si ete na ọ bụrụ na nwunye ya tụgharịala ụkwụ the moment ahụ ya ga-aba ya n'ahụ
na ọ ga-akpụ ndụ after 7 days na ọhịa gwara nwunye emepechi anya so oke mgbe ihe ọwụ gara ọrụ ma ọ na ya tụgharịrị ụkwụ ya sị na ọ mgbe ndu nwa ga-akwụ ya nsogbu anụ na biko na-emegoro ihe ahụ biko ya soke nsogbu na ka emere gawa na ya biko nyegodi ya imewegoro ihe ahụ na-emedi ya ụmụnne m eme ka ihe egwuregwu di na nwaanyị restọla peace ihe m sokwana ihe ma gbasakwara ihe ahụ ọ na-awụ ya echeta efe ile na Onyema che na ụmụ nwaanyị niile wu otu che na-ekekwe nwunye ya Onyema ọ dịka mmụọ mara Onyema o mekwele ya o wepụ ya n'obi ya ụmụnne m o kwekwele kwucha m sị ya biko ama were tụ ihe na-abịa gbotere ụmụnne ya so nsogbu anụ na after all na m na-akpụ aha na m ga-akewa ya ebe ahụ nsọ na-abịa gbotere ya ọnụ ụnụ ana magwa mgbe niile na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akọ ihe niile na-ebe aṅa m awụchaghị isi ji biko gị na nwunye ahụ nọrọ trust issue ọ na-enye nsogbu na relationship mana marriage onye gị na-ebi na-agwa gị ọzọ gị na-aghọta ọzọ sometimes you will find out that mgbe ọbụla ị pụtara checkmate onye gị na-ebi gị na-enyocha ị nwere ike inyo ya for some years enweghị ị ga-enyocha mana gị hapụ onwe gị aka were ihe just nọrọ dị comfortable believe na ihe gị ya nọ n'ime no marriage no kwesịrị ịdị happy freedom ihe ahụ ọ na-eme ga just jiri ụkwụ ya bịa n'ihu mkpughe onwe ya ị ga stress onwe gị hụ ihe megị n'otochi eme mana gị pụtara enyo na ị chọrọ ihu ị ga-enwe ike inyocha ihe eze enweghị ịhụ mgbe inyokọtara ike gwụ gị sa no my wife ya no my husband mana ị gaghị ama na ihe bege n'bege mana mgbe ahụ ị hapụrụ onwe gị aka ya ahụta ṅụ na ị naghị enweghị onye na-echeki ya ọ ga-eme one big mistake that is very big enough ibute that kind of one bịa kọwara ṅụ ya na ozie naanị ya na-akwa aka n'ishi chai elote m shi mee mistake ka chai elote m ị need his stress that thing ga-eji ụkwa ya bịakwute nga ịhụ ihe mere n'otochi ọ ga-adị hidden forever ọ ga-abịa kpughere ya onwe ya so biko enyochawolo ma nwanwe ụdị nyocha ga wụrụ nwaanyị nyocha ụfọdụ nwoke today na-enwe trust issue na their marriages ọ was a result of ihe ha mere ha filiri na ikekwe nwe onye ọzọ emenwe na-enwunye ha ka ha dị careful who could that be ọwụ onye a na-enyo phone a na-ekipụ time nwaanyị anụrụzie n'ụlọ ya ka onye nọ na prison mgbe ị chere na nwaanyị lụrụ n'ụlọ ma enwene nwoke ekpega ya bụ otu isi kpa nwunye ma onye ọzọ ọhịa na-ebute ọ nọkwa na nwaanyị mgbe nwaanyị ga-anọ like this ọ hụhala nwa ọma obere nwa n'akụkụ die elu na ala ehuru ọkụ mmụọ ya di ya demand leze dị si onye mara mma ị ga-afọ ọsọ mmadụ elele onye mara mma ile nwatakịrị nwa agbọbịa mara mma ọ dịrị nwoke ọ dịrị nwaanyị sometimes anaghị ele na ka akpa ha nwa ka ha gata ha na-ele n'ime obi ha na nwa nke a mara mma ihe mara mma wee ihe mara mma is natural ihe ọ bụla rụ mma ele ya anya mgbe ụfọdụ anaghị ele na o ike bata ọnwụhụ na ịpụọ opportunity ọbụla ha nwere ha ga-ekwusị nwa ahụ okwu laịlaị ọ dịghị ụtọ ahụ ụcha ụtọ ka ọ dị for all men no mana ebe ahụ ụfọdụ ụmụ nwaanyị ndị ka mere ihe wit ụmụ nwoke ji nwaanyị ikekwe mgbe ha dị young ha na ụmụ nwoke ji nwaanyị mere ihe wegbe and ha bechete otu ụmụ nwoke ji nwaanyị na-esi eme ha apa ha eme ha ya hụta na di ha na gị nwe one small girl ihe niile was every time accusation obere nwa di man ji enwe ya oke ọ nọ ekwu otu kwa bụ ekwute that small girl ya na link ya to di mgbe niile trust issue ihe nọ na nwoke nọ na nwaanyị ole nke ị na-eme jiri tụwa ayọ ọwụcha ha ọtọ ọgwụ mgbe niile ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ